alụ dị n'ụdị n'ụdị ka nsị ebe a nsị otu a bidie alụ dị n'iche n'iche enwere alụ dị n'iche n'iche nwegasịkwa ihe eji akpụgasịkwa alụ dịka onye mela bụ onye wepụrụ nwa tere ime ihe ọ ga-eji kpụọ alụ abụrụ ofe ife dịka onye gburu mmadụ gburu mmadụ dị ndụ ya gboda onye eze na-ekiri vidio m daalụ nne afọ m bụkwa Adamazị Shionzi your one and the only favorite girl your one and only local girl ụbọchị nke taata anụkwa m na obodo a na-akpọ Agụukwu Nri ọkwa nnukwute obodo na Anambra steeti na obi ukwu na nri ọ bụ okwu obere ife taata ụbọchị taata ka m wetara unu ife nkụzi ọzọ just make sure na ị na-ekiri vidio share kwa